Ọ ndị Ime Obi, this is how we do it. Nnọkọ ụmụnne, obiọma, ọganihu, udo na ịhụnanya. Ọ ihe ndị Ime Obi na udo na ịhụnanya, ofu obi na ụmụnne. Cha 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 cha. Ndị Ime Obi kwenu, ndị Ime Obi mụọnụ, ndị Ime Obi kwezuonụ. Udo gara achị, udo gara achị, ndị Ime Obi. Ee. Ee, udo nwanne, udo ga-adị. Give reference Correct. and reverence Correct. to God. Correct. Here we are many Ofala. I know a lot of people don't agree with me, but Ofala is celebration. Yes. Tawalinko. We are hoping SAD will be emena a mini Ofala. So, only on us not Ofala this year. The person can say, I can say, and Yeah, go say I can say. Come and say explain. Obe na your father. All the meaning, all the meaning. But also he define the meaning. So now, next year, I achọ nke mini. Because someone I put the P, I Okay, I subscribe with him in here. Ọkọ ome. Which will happen. Na mini Ofala akwa. Which will happen. It will happen. Piroski. I am really here. I am The really P C. So I'm happy that all of us are happy. Yes. Which is great. Yes. For Nze Nonye, ndewo nwanne. Ị nọ na grieving period. Understandably. Ị ghọtara, ịma na ọnwụ nne na-ewute too much. For us metụtara experience. And ọ na January ka ị ga-agbada. Unfortunately, I'm not on the 12th. I'm leaving Nigeria on the 12th. Ya ụlọ ọgwụ otu o si dabata within that period. Ma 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 ga ga Oh, wait, represent. Enyi mbụ eje n'oke. We ga represent. Everywhere. But I want ticket to come back on the 12th. Okay. So, I'm about that now. Ma ọnwụ onye ime obi ọbụla nọ there. Anyị nọ there In spirit. Spirit. That day ha gara eme, anyị gara ebibukwa ya otu esi bibụ ebibu ha na online, anyị ga-anọ ihe and watch the event and follow it up and see how it goes. Okay, man. And the most important thing, mgbe ọbụla ị ga-aga, ị ga-iche awele and coming back the same. Amen. Ihe ị ga-eji hazie ihe a na-eme there will not, you will not lack. Amen. Because the most important thing about those kind of arrangement, na people ama your money. Ọ bụ iruta a na-asị gị weta, weta, weta. Yes. You ghọtara? Nobody is even caring about to give. Yeah. They really irutara ọgwụ. Exactly. I can believe that they have opportunities for some people to Since 9 years. So I, For some people to gather. So ị ga-ahụ ọ ga-esi dị. So ọ weta, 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 weta. So ọ na ịma na I know we don't have limitless resource. Resources are limited. Oh, yeah. So ọ bụ ọ dị. But ọ bụ ome nke ị ga-emeli. Nke ị ga-emeli. Mba, na aha ọ bụ aha m na-aza, ọ bụ aha m na-aza aza ha, ana m abịa. The most important thing, your mom will be giving a because I Before I head over there. Nwa Chineke. Ndị Ime Obi for life. For life na ama aka. Piroski. Ee, nwanne. Onye ọma ka ịhụ. Ee, udo dị, udo ga-achị. Dọghachi. Piroski. Anyị nọ ọfụma nwere. Good. Ime Obi for life. Sorry. Piroski. Ndewo. Ndewo. Chairman. Chairman of all the chairman. Nna ee. Nne karịrị, ihe a na-eri eri, ihe a na-eri eri karịrị dị anyị. Asị na mmiri ọfala ka ọ na-agba. Nna ọkwa ọfala. Ele eze ndị ime obi. Eze ndị ime obi na-agba ọfala na-agba ọsọ. Eze, ị na-agba ọfala na-agba ọsọ. Mba, aka na ya, aka na ya. Eze ga na eze ga na-coordinate. Eze ndị pụta ọ ka esi ndị camera nnọọ. Eze ndị ime obi. Ah, spiritual. Ya gazie o. Udo.